ndị mbụ na ndị egede bịanụ ka unu ṅụọ mmanya, ndị ichie adazienụ bịanụ ṅụọ mmanya, ana Kano anyị nọ bịanụ ṅụọ mmanya. Ọ bụrụ na anyị ribe ejibe anyị akpọ unu. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri. Ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Otu nwa afọ Igbo bụ onye nke a kọwara dịka Eze Chuma ewerela ego na-achụ otu ijeri naira n'ọnụọgụ wee rụọ akatamkpo ụlọ dị egwu n'ala Kano nke nọ n'obodo ndị ugwu. Anyị matara nke a site n'ụfọdụ ihe onyonyo nke si na ya bụ ụlọ wee pụta, ebe anyị hụrụ ụfọdụ ụmụnne ya ndị Adazienu ha na ọtụtụ ụmụ Igbo ndị ọzọ ndị bi n'obodo Kano gbakọrọ wee kpere ya ekpere dịka a na-akwado mmemme imepe ya bụ ụlọ. Imirikiti n'ime ndị nọ ebe ahụ gosiri otu obi si wee jupụta ha n'aṅụrị n'ihi ya bụ ụlọ nke nwanne anyị nwoke ahụ ka rụchapụrụ ọhụrụ. Ogologo okwu adị mmanụ ka mgbede, ya mere ọ ga-aka mma ka iburu oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si gaa n'obodo Kano. Ka m bịakwanụ. Chukwu tinda kama kama yi na. Ngwa jadi swara sari ka ofe. Isora ndị izi banye. Mama kama na boda. Isora ndị izi banye na state. Maka a na-ekwu oge ndị mmadụ na-ama ahụ periperi iji nwe ejere ji ana. Iji ana do your blog. See how ga amụ ya bụ. I'm telling you. Voilà. The main thing, ị na-achọkwu dị ka ise imi. Na aja ntabi afọ enwetego ndịkwu. Onwe ọnụ mgbagọ ọzọ ị na-eme nọ ị na-abịazi nso ị na-enweta ya. Yeah. na nke ha mere wee na-ayọkwa ha na nke ha ka ya mere ọganihu. Chineke kere eluigwe nke ha na eze a na-ebechara ụgwọ ya ekene. Anyị na-ekene gị n'ụbọchị taa. I mere ụbọchị taa wee bụrụ ụbọchị ọma nyela anyị n'otu n'otu n'etiti ndị Adazienu, n'etiti ndị ha na ndị Adazienu dị na mma, n'etiti ndị ha na ndị Adazienu gbara agbata obi, n'etiti ndị ha Adazienu na-erikọrịta na-aṅụkọrịta. Anyị wee na-ekene gị n'ụbọchị taa wee na-asị n'ụdị nwanne anyị nwoke anyị bịara taa, anyị na-ayọ Chukwu ihe niile anyị eme n'ụbọchị taata na nke aka ya eme echi, a na-ayọ ka ido ha ncha nsọ n'aha Jizọs. Amen. Okenye ya bịa rie ṅụọ na n'udo. Ụmụazị ya bịa rie na n'udo. Onye richa ọkọrọ ibio. Chukwu anyị na-ayọ mmemme niile a anyị eme, anyị na-ayọ ka ido ya nsọ. Ihe niile anyị eme ma ihe anyị esi ma ihe anyị eri na ihe anyị aṅụ, ọ ya azụ anyị ahụ na mkpụrụ obi. Akụkọ ọjọọ anyị adabe ya. Chineke pụrụ ime ihe niile na mmanya ị na-aṅụ ya na mpụ, anyị na-aṅụ n'ibe n'ibe. Anyị na-asị ka ị bịa ṅụọ mmanya na mpụ, gọzie ya. Anyị nwa bụ ndị ya aṅụ ya nụ, anyị aṅụta udo, nweta ịhụnanya, nweta mmekọrịta,
mụta ihe akụ ihe enwe ọ zụọ ya ahụ na mkpụrụ obi o. Ndị mbụ na ndị egede bịanụ ka unu ṅụọ mmanya, ndị ichie adazienụ bịanụ ṅụọ mmanya, ana Kano anyị nọ bịanụ ṅụọ mmanya. Ọ bụrụ na anyị ribe ejibe anyị akpọ unu ọya oruo na ọrụrụ anyị kpọkwa unu na-enyere anyị aka, ọya ka anyị ji akpọkwa unu soro anyị rie, anyị agha eribe ha unu. Chineke na-afụ na ife na ndụ na nzuzo, anyị na-asị ka ị gọzie mmanya. Okenye ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya, ụmụazị ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya, Okeke ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya, Okafọ ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya, Okoye ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya, Okonkwọ ṅụrụ ya anaghị aṅụta udo na ịhụnanya. Anyị sị na etu a ka anyị kwere, and anyị kwuru na ihe emeziri anyị ya n'aha Jizọs. Amen. Ichie. Aṅụ mmanya n'Igbo anyị aṅụ mmanya ihe akụ ihe enwe ka anyị na-ayọ ogologo ndụ na ahụ isi ike ihe eji enedo ndụ anya na ya chọọ ndụ anya ghere oghe ndị ichie be anyị unu ya aṅụ mmanya na eke n'oye na afọ na nkwọ, etu a ka anyị kwuru na etu a ka ọ ga-adị n'aha Jizọs. Amen. Ugbu a ka anyị jezienụ ka anyị na-abịa oke ngwa deta n'anya ebe a. Ngwa deta n'anya ngwa take it 1 2 thank you. Tony Ogbuefi ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ya bụ nwanne anyị nwoke bụ onye rụrụ ụlọ. Ana m asị gị daalụ, tụrụ ugo, asụọ ya n'olu bekee o wee bụrụ congratulation. Kedu ihe mere nji asị ya congratulation? Ụlọ bụ ihe ọma. Ụlọ bụ shelter, bụ one of the basic things every human being need. Ya mere o ji wee dị mkpa n'ebe ọbụla mmadụ nọ ya bụrụ na obi n'ụlọ. O nwere otu ihe onyonyo ọzọ m ga-achọkwa ka anyị nyonye anya na ya, nke site na steeti Lagos wepụta, bụ ihe gbasara ọrụ nkụri na nkwari a niile nke gọọmenti steeti Lagos na-akụri na mpaghara dị iche iche. Ya bụ ihe emetụtala ọtụtụ ụmụnne anyị. Ụlọ nke a ị ga-ahụ ugbu a, ị ga-ahụ ọmarịcha ụlọ mmadụ kwọrọ aka wee rụọ, mana mgbe a bịara ikuriri ya, a sị ya na sọsọ awa 3 ka o nwere, 3 hours ka o nwere ibupụ ihe niile dị ya mkpa na ya bụ ụlọ. Ka anyị nyoo anya n'ihe onyonyo nke ahụ, ka m bịakwanụ. All right, look at this mansion. Just look at this mansion now. You won't believe that this house is going down. And they gave what any moment from now, this house is going down. This house is going down any moment from now. Just 2 hours to clear your property. Look at people. Look at people's property. Look at people's properties. Just look at. Everybody's rushing out. 2 hours to break down this mansion. 2 hours. This is unbelievable. Look at, and someone just paid 1.7 M and moved into this house not up to a month. Just look at this mansion. You want to raise down this building now. 2 hours to take out your properties. You can't believe this. Look at people's properties outside. Look at. 2 hours to move out of this house. 2 hours. This mansion. Just look at.
just negodo ego ụmụ Igbo negodo ego ụmụ Igbo afọ mmadụ tara ata negodo afọ mmadụ tara n'ụwa kedu ụdị ihe dị ya biko kedu ụdị ihe just negodo mansion mmadụ nụrụ ndị a chọrọ ikuri ebe a kedu ụdị ihe dị ya just look at 2 hours to move out their property, and this mansion is going down. This building is going down right now. Oh God. Oh God. Kedu dia. Just look at this house. Ọkwa ikirichala nke ahụ ya bụ ihe onyonyo ị na-ekiri ya ọ na-agba anya mmiri maka anọgidere m na-eche si onye rụrụ ụdị ụlọ a bịara nnọọ si ya were awa 3 kwakọrọ ihe niile o nwere na ya bụ ụlọ pụọ ka a kụrie ya. Na-eche si ọ bụrụkwa na onye a enweghị ebe ọzọ o dowere ihe dị otu a makwanụ ihe a ga-ejide nwa aka ọ ga-eji azụ onwe ya, kedu ihe ga-emezi? Ozi nke na-erute ya aka na nke ikpeazụ a bụ na ọtụtụ ụmụnna anyị ndị nwere ụlọ na ya bụ steeti Lagos enweela ọya ọbara mgbali elu. O wee bụrụ echiche ma ndị akụrigoro nke ha ma ndị aka ga-akụri nke ha akụri. Ka njedebegide ebe a n'ihi na a sị na atụọrọ ọmara atụkwara na ofeke isi tie n'ọfịa. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmarala n'etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị etu isi wee hụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso ebere anyị esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ị mara na nke o ji kacha mma. Gị taa bụkwana mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ onyonyo pịara m folo, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo, ọ bụ na TikTok tikiere m folo ma atọ ọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsọwara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma onye nke m. Udo dịrị unu.